Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, eke ọma nụ. Aka m bụkwa onye nke gị, nwaada agbara ọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ụmụ ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Tata bụ eke. Asị m ka chi eke tata ketala anyị ndụ, ketala anyị ihe ọma, ketala anyị udo na ọganihu. Asị m na anyị ejere obodo n'ala obodo. Asị m na akara aka anyị ji bịa ụwa ya achake. Anyị si na chi anyị na-ezumezu anyị na mmụọ niile anyị ji wee bịa ụwa na faya kwudosila anyị ike, na-anụrụ anyị ọgụ mmụọ na ọgụ mmadụ, gbuoro anyị ụzọ ebe ụzọ na-adịrị. Ọtansi kwuo ya ka ọ ga-esi dị, si na onye tụọkwana anyị ya nwada, onye gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sachaa n'ọnụ ya nwụọ. Ụtansi kwuo ya ka ọ ga-esi wee dị n'ọfọ ise. Ụmụ ọdịnala Igbo, ekenekwa m unu, kenesi unu ike. Asị m ka onye chiri ya zero. Isiokwu ji maka ya wee bịa tata bụ eke, bụ ịkọwa ihe gbasara ọgwụ. Nke mbụ bụ na ọgwụ bụ ife ọlụ alụcha wee zipụ ya ka o mee gịnị maka ịlụ ọlụ ọjọọ. Ọnya bụ ọgwụ, ọlụ alụrụ wee zipụ ya ka ọ na-eme gịnị, ka ọ na-alụ ọlụ ọjọọ. A na-project ya against people for negative energies and bad intentions. Now, onye bụ onye na-agwọ ọgwụ? Kedu onye a na-agwọrọ ọgwụ? Kedu onye agwọrọ ọgwụ n'isi ya? 3 people dị involve ma bịa n'ihe dị n'ọgwụ. Nke mbụ bụ onye gwọrọ ya bụ ọgwụ. Nke abụọ bụ onye a na-agwọrọ ọgwụ, that onye sịrị ka agwọrọ ya ọgwụ. Nke ịtọ bụ onye ji maka ya wee mee gịnị, wee gwọọ ọgwụ. Now, achọrọ m ime ka ụmụ Igbo mata na dibịa ọbụla na-agwọ ọgwụ abụrụ ọdịnala Igbo ka ọ na-practice. Maka na onye ọbụla na-agwọ ọgwụ na-eme ife ana na-asọ nsọ. Onye na-agwọ ọgwụ anara asọ nsọ ana, maka aja ana Igbo na-asọ ịkwafu ụbara mmadụ. Ọnya ka eji wee nwee alụsị n'ala Igbo. Ife alụsị pụtara bụ alụ kwụsị, mana mkpọbiri ya bụ gịnị? Alụsị. Alụsị na-abọ ọbọ. Ọ bụ na mmadụ mejọrọ gị, ifilie na onye ahụ n'ihe omelu gị na ihe edimi ya, gaa kpesara ya alụsị ka onye ọbụla oke ruru ya. Mana ịgwọ ọgwụ n'ọdịnala Igbo bụ alụ. And eziokwu na ọtụtụ ndị dibịa, ọtụtụ ndị mmadụ apụtago wee sị na afa bụ dibịa ọdịnala, ma nwoke ma nwaanyị, wee na-akụ akụrụngwa dị iche iche si n'ọlụ ọdịnala ka ha na-alụ. Ma gị nwa bụ onye na-ene m anya na-efe ilu n'ọdịnala Igbo is all about ọgwụ. I want to correct that impression today. Ọdịnala Igbo abụrụ about ọgwụ. Ọgwụ na-egbu mmadụ. Enwere ike ịnọrọ ụta onye na-enwere ife imelụ, ọ na-enwe ntaji anya ebe ị nọ, o jee gwọọ ọrụ gị ọgwụ ka ị nwee accident nwụrụ, ka ara gbaba gị, ka ị yabụ ọya. Ihe a bụ gịnị? Ọnya ka na-ekwu, a na-akpọ gịnị? Ịgwọ ọgwụ. Alụ ka ọgwụ. Ọdịnala Igbo asọpọtụrụ mmadụ ịgwọ ọgwụ. Ọfọ ka ọgwụ, aja ka ọgwụ. Now, kedu onye bụ onye ọgwụ ya enweta? Onye bụ onye ọgwụ ya enweta bụ onye mee gịnị? Na-adịrọ in good terms with mmụọ ya na-asụ.
in simple term ọ na-akpọ such person gịnị ofeke. Maka onye nwa bụ ife onye na-agwọrọ gị ọgwụ ya eji wepụta wee tie gị aka sị gị na onwere ihe iwe ọtụrụ na onwere ife imere amount to esi na ọ kparị gị, mana nke bụ eziokwu bụ na onwere ife iwe ọtụrụ, maka na ebe ahụ ị na-agba eje na onye ahụ anọghị ebe ahụ fụ na onwere ife dị ebe ahụ, na ike adịrị ebe ahụ, onye ka o ji wee sị gị gịnị na onwere ihe iwe ọtụrụ, and ọkwa gị sị gị na onwere ihe iwe ọtụrụ na ọ ya agbanyelu gị fim, ọ gbanyekwalụ gị fim ma ikirikwa dị fim. Maka gịnị na onwere ife iwe ọtụrụ? Maka gịnị na ife nọ gị na agada ka ị na-achọ eje ebe ọzọ? Maka gịnị na ife ị na-achọ na okenu bụ na agada gị ka ọ dị? Kedu ife bụ ihe a dị na agada gị? Ife dị na agada gị bụ ọdịnala Igbo, ife dị na agada gị. Nke bụ eziokwu bụ na onye ọbụla bụ onye Igbo na-echukwa mmụọ ya na ya so, na-egburu mmụọ anụ, onye gwọọlụ gị ọgwụ jiri isi ya wee kolo. Ndị na-agwọ ọgwụ mana ndị na-eje ụka ka a na-agwọrọ ọgwụ. Ndị na-eje ụka ka mmadụ nwere ike ịgwọrọ ọgwụ. Mmadụ na-agata kịta ọ bịa necha dibịa ọdịnala ya na mmụọ na ezumezu ya dị na mma, na-egburu mmụọ anụ, ịbịa gwọrọ onye ahụ ọgwụ. Olesi ma na dibịa ahụ na-eme ihe a na-asọ, mana ọ bụ na ọ bụrụ ya, ịgwọ ya ịsa anụ ọnụ, ịsacha n'ọnụ, ịnwụrụ. Woman bịara na be m wee sị m na mmadụ megide ihe wee pụtasị ya na onwere ife ya mere amount to, na ya bụ ofeke, na onwere ife ya emenwu. Nsị ya yes, onwere ife ya emenwu. Ọ na-ebe m anya sị ya yes, maka na ọ bụ na ịma chi gị, ọ bụ na ịma mmụọ na ezumezu gị na ya so, ọ bụ na ịma ndị ichie gị, ọ bụ na ị na-egburu arụsị so gị anụ, onye agha ya agwa gị date, maka ọ ma na ọ ma ya aka, ọma mmụọ so ya aka. There is no way ị ga-esi wee mee align with mmụọ ọdịnala Igbo, mmụọ ọdịnala dị n'ala Igbo, ife Igbo ji wee na-azụ Igbo, mee align with them. Ka m onye nwa si ebe nwa si China ma si India ma si ebe ọbụla o si wee jee kụkọcha ihe niile ọ kụrụ bịa fee gị ya, ese m gịnị na ọ ya awọ gị? It's not possible. Ma ọ projekti ya isi m na ọ ya awọ gị, mana ife merụ that thing ga-eji wee lụọ ọlụ ebe nọ bụ gịnị? Maka gịnị? na mmụọ dị homogeneous to you, you have denounced them. Ndị na-eme practice charms bụ foreign power ka aja alụ ya, ọ bụrụ mmụọ ọdịnala Igbo. Ọ bụrụ na ị na-eje ụka, onye ahụ sikwa n'ebe o si bute nke ya, and onye ahụ na-egbupụrụ mmụọ aha ihe ọ na-eri, na-enye ihe ọ na-eri, kedu ihe ma na ọma ka ihe bụ na ọya hiti gị, ọ ya hiti gị badly. And mara na before mmadụ ọbụla agwọ ọrụ gị ọgwụ ọghọta gị, onye ahụ nwere backing of mmụọ so gị. Ọ bụ na onye ahụ nwere backing of mmụọ so gị, onye ahụ ya agwọ ọrụ gị ọgwụ. Ọ bụ na your father polisi chọrọ iji gị, and ị bụ nwa na-enufuru nna gị isi, ihe na-enyere unu example bụ ichefu ihe m kwuru, icheta akụkọ m kọrọ. Ọ bụ na polisi bịara ime gị arrest na be nna gị, your father wee sị gboro na idiọta a ewu ọ da anụ ihe, ọ da eme nke, ọ na-eme nke gị ekpugokwe, you are going. Mana ọ bụ na your father pụtasị kedu ife my child mere? I've not seen my child in this kind of thing before. What ka ihe na warrantizi police ịbịa kpọrọ nwa m? Okay, no problem, I'm going to the station with you people. Do you think na your father ga-ahapụ gị na that police case? No, ọ ma hapụ gị na police custody. Mpa gị agba mbọ niile within his power to see na ime gịnị na ịpụta from that place. Otu a ka ọ dị na mmụọ dị na anaba anyị. Mana ọ bụ na ịbịa gbakọta ha azụ, onye ọbụla sikwa ebe o si were nke o si ofe gị ọrụ gị. Isiokwu m tata bụ that na ọgwụ, charm or any projection of ndị ilu ọbụla ma mmụọ ma mmadụ ya eme gịnị can only work on you
when you have not aligned with mmụọ gị na ya so, when you are not in good terms with mmụọ gị na ya so. Nwatakịrị ọbụla nna ya ziri oshi bụkwa ka o ji agbawa mkpu. Onye ọbụla ya na ancestors ya kwụ, obi na-esi ike, ọ na-enwe courage, ọ da relent n'ife ọbụla ọ na-eme bụ ife ọma, and ọ na-enwe gịnị this faith that na mmadụ anyị emenwu ihe ọbụla. Ihe onye ahụ na-adịkarị interested bụ cheka ngwa gị, ọ bụrụ na mmụọ tinye aka na your case, igbugodu mmadụ ahụ ha ji, because mmụọ tinye aka na case gị, ọ mmadụ ka ha ji eme gịnị actualize that thing. Ọ bụrụ na mmụọ tinye aka na case gị, ọ bụrụ na ijereje settle mmụọ ahụ, ijegodi je gbuo onye fụrụ anya, mmadụ fụrụ anya, ha na-use against you, onye ahụ nwụọ, they will enter into another person. So the best way to settle your problem bụ gịnị, ime align with mmụọ gị na ha so. Ọ dị very very necessary. Ọ bụrụ maka ọgwụ, ọ mmụọ ndị a ga-eje gịnị mechiere gị hole ebe problems si abata na ndụ gị. Ọ mmụọ ndị anụwa bụ ihe na-emepe that doors. When you fail to align with them, they will open that doors. Mana ọ bụrụ na ime align with them, they will shut every door ihe ọjọọ si eme gị, maka gịnị na gị na ha adịgoro na mma, maka gịnị na ha akwụdogoro gị. Mana ọ bụrụ na ebe gbakọta ha azụ, na-eme ha accuse of all manner of evil, were oke dị elefa na-eji enye mmụọ ndị mba ọzọ. Ifutugo nwatakịrị pụta n'ụtụ, isi na nna gị bụ evil, ije na agbatobi wee si agbatobi, nna anyị ụtụtụ ọma, Chukwu gọzie gị, gọọlụ m ọfụ, imechaa ya. Ọ bụrụ na nna gị nwụọ, biko nna agbatobi nwụọ, kedu ebe ị nwere oke? Ọ be nna gị ka ị nwere oke ka ọ na-aba agbatobi ka ị nwere oke? Ihe a bụ ihe some of us na-eme experience, because gịnị, we have abandoned our origin, we have abandoned our roots. Onye weta ọgwụ o ji 15 naira gwọ ofe gị, ọ na-enye gị nsogbu. Ife ihe eji nwa akwa ọkụkọ Igbo wee mebie, ife ihe eji nwa ọjị wee kwụsọrọ onwe gị, ị na-eji etufu ego n'ụlọ ọgwụ. Some of you amaro self that chikangwa gị if 90 ka ngwazie gị ọkwa ifuru 70% of ndị nọ n'ụlọ ọgwụ bụ mmụọ nọ na severe sick bed, bụ mmụọ na-apịawa ha azụ, mana ha amaro. But they will first of all allow you to finish that your money in that hospital since you are foolish. Onwere ka ị ga-esi wee mee align with mmụọ dị na be nna gị, ka onye ọzọ si ebe ọzọ si were mmụọ ọzọ bịa kpalụ gị. Enwere ozi ndị ichie, enwere ozi decision makers na mmụọ, enwere ozi ndị bụ ndị nna na ndị bụ arụsị, ndị ya ekwuru gị ọnụ gị. Ọ bụrụ na ị mara na otu esi ekpe ikpe mmadụ na court ka esi ekpe ikpe mmadụ na mmụọ, male ya tata. Mana ọ bụrụ na onwere onye gị na ya so, mmiri amago gị. Ọ bụrụ na onwere mmụọ gị na ya so, mmiri amago gị. Negodo onwe gị anya, cheki onwe gị, tụgharịa, just cheki ihe na-eme na ndụ gị. Jụọ onwe gị si, is it not time I try this ordinary that I've been hearing about for a long time? Is it not time? Nke bụ eziokwu bụ na onye ọbụla nọ n'ọdịnala Igbo consistently for 6 months, ọ bụ na ife adịrọ na ndụ gị, stop doing ọdịnala. But I assure you there is no way you get more than Igbo for 6 months consistently, pure ọdịnala ọ bụla akọrọ akụ, that you not see light. Ihe a niile na-atụ gị egwu ya emecha tọn ha. Ihe a niile na-atụ egwu ya ga-emecha tụba gị egwu. Be nna gị a na-agbasị gị na isi na enwebe problem, ndị a niile na-abụ hafụ gị, ma ndị a niile ọ na-abụ ifu icheta na ha nọ na village na ha ga-afụ hafụ gị na ịnata enwebe problem. When you go, they will start having problem because what you have aligned with mmụọ gị na azụ. Aka mbụkwa onye nke gị, Nwaada Agbaroma Ụzọ Mmiri. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ gbasara ihe nkụzi taa, ma ihe ndị na-akụzi na mbụ, ma ọ na-ịchọ ka alụ ọlụ gị ọlụ mmụọ, ma ọ ka agbalụ gị afa, biko dere m message na my WhatsApp nọmba na 070-373-11663. Ngwa ka emesịa.